gịnị kọsa gị ka esi na anọdụ abụkana anyị chekawasị ụkwa achọọ itigbuo ememe alụ wee sị kunu bidebe mbụ anyị chekawasị ụkwa achọọ itigbuo ọgụ ụfọdụ kwa ọ na-achọ ọrụ wee nata bịa wee gbacha mgbe gbacha otu esi eme o wee mechaa wee ya ife o meziri bụ ọ sị na otu ya amfagị na ndị achụ n'ọrụ na otu ndụ iri na ofu na ya mmadụ ise ka ya ewezi ya achụ ijekwesị na omeanya si mba mba gị jegodo sị nna na ịchụkwa m n'ọrụ n'ọjọgbukwa onwe ya ichezogo na ọmụ mgbe a ga-ebi achọ ọrụ ebe a ichezogo na ọmụ kwetara otu esi eme ya na ọ na-abụkwa na anyị zụcha ụkwa achọọ itigbue onye amaghị onye mere ya ọgọ onye na-abụ igosicha ya ụzọ ọmaghị ube n'azụ onye na-abụ osi n'ọgwụ kebesi osi ogwe chie atụgharịa inu a bụ inu eji elota alụ mmadụ agwa mmadụ ka ọ na-elota echi maka na onye mere ihe ọma iwere ihe ọjọọ ụkwa achọọ itigbu ya dị mana onye ka mmadụ aka gị ga-esi na wee nwụrụ akọ ha achọghịkwa na ha etigbu ha anyị ọzọ otu afọ na onye nke mee aka ọ nọdabaghị ọrịa n'otu nwaanyị bụ onye nsugbe ọ sị na nwata eche nni mara ka mbe nne ya dị nwata eche nni enweghị eche nni bụ nne na-asa ụsa ọ bịara ebe a na-ebịa beghị obodo na-esiji awe mgbe na-abacha ji abacha funwuo ọkụ esigide ji o wee ghee eche nni oke ọbịa ụlọ osikapa ka nna amata ga-esikwa n'ọkụ ọnọdụzi anyị onye a na-esigide osikapa ọ ga-ebido isi ofe eji wee rie oge ụfọdụ nne ya na-akpọ ya ọnụchacha oku nne ya ahụ ọgba nkịtị onye ka na-akpa eche nni